obi bụ ekene m unu bụ ndị ọma ji eme ọnụ na igbo mụrụ nze m ọzọ asị m ka onye chi na-agazie biko na o nwere okwu anyị chọrọ itinye ọnụ kịta amụghị m ka ọsọsọ ndị Igbo ka ya bụ ihe na-eme ka ọ na-emekwu mba ọzọ maka na a sị na enweghị ebe anyị nwere imirikiti mmadụ ndị ọjọọ adịghị na ndị eziokwu adịghị maka na ya na-akpụ ya nwanne mpa m gwara m mgbe ahụ sị m na ịchọba eziokwu n'ụwa na ndị nwe eziokwu dị ndụ na ndị makwa asị nọ ndụ maka na mmadụ niile ama nwụcha ofu mgbọrọsị nabihe wee bụrụ akụkọ bụrụkwanụ ifo bụrụ eziokwu biko o nwere ihe ndị Igbo anyị due to some security reasons and some privacy mmaha egosi the video and the man share kwana the name of the person sending ya o nwere ihe mmadụ kwu ọ sị mmadụ na-abụ ofu onye bi na New York, United States of America, New York. Ọ sị na ihe mere na ụfọdụ ndị ha bụ ndị Igbo n'obodo Igbo anaghịzi ekwe anata anụ nwaanyị bụ na ha nụcha nwaanyị ha bịa nata nụọ nwaanyị nwunye ha nọ gbogotezi obodo Igbo batazi ya ha na-emegbuzi ha emegbu maka ha fụ na the law of the land na-efeva ụmụ nwaanyị karịa ụmụ nwoke nsị ka ebe nyabụ ihe na-eme ọ sị m nsị na-asị nkwue maka ya si oke kọcha nke ihe na onye dị eje that even nyanwa he has to sign an undertaking partaking na anya na nwunye ya ma nwekwa issue na ya ada ndị nwaanyị gwa mfụkwa na mgbe ọbụla ihe mere na ndị mụ na ha na nwaanyị achụpụ nwoke n'ụlọ gị na nwunye gị gwara afụbeghị m ezinụlọ nọ kịtara is no perfect home ezinụlọ ọbụla nọ di na nwunye ya abarịrị mba mana ihe ụmụ nwaanyị ha mụtazi na ịbalụ nwunye gị mba ọ kpọọrọ gị polisi and polisi bịa ma nchọwa anụ they have to impose the law bụ na nwaanyị emenwu gị ihe ọ chọọ ị ga-akwụcha ya olicha anya bụ alịlị nke ahụ gaa then another person will complain about the same thing. This person nọ na Newcastle, London. Okay, ọ dịkwa Newcastle, no England ya. Newcastle nọ na England. Ọ sịkwa na ya na nwunye sere okwu nwunye kpọọrọ ya polisi na nwaanyị ọ bịa nọta na Naịjirịa bazi obodo Igbo gbaba anya nwaanyị na-alụ ọrụ nyanwa na-alụ ọrụ mana ọ naghị ekwe eweta ego for mortgages. Ọ sị na ha na-akpọ mortgages bịa ịkwụ ụgwọ ụlọ dị si maka ụlọ n'obodo Igbo ka mmadụ so nwebere new research about that thing ihe ozi anọ na my email for like 1 week na ofu izu ụka ọ nọgo na email m nwebe mewezie research maka ofu onye ekwue na onye ọzọ kwue nwesị ka m mewezie research maka ya ka m jukeresị ọ bụzi eziokwu maka na m nwere notice go na ọ mgbe mbụ ka ndị be anyị n'obodo Igbo ọ na-ewete Disemba kịta mego ụfọdụ anata bịa n'ụwa nwaanyị mana kịta anochizo m na ụfọdụ anazi ha dị mmadụ 100 80 anazi ekwe anata 90 anazi ekweta anata ha sị na ọka na ha mma na ha nọzi ebe ahụ na ọ na-aka ha mma na ha nụọ nwaanyị ha ebe ahụ ha ma ha nche niile moso onye anazi ekwe anụ nwa ụfọdụ na-anụzi contract marriage ha nata ha anụọ gbosazia ya n'ụlọ nwee ike mgbe ha enwe ụfọdụ n'ime na-anapụtazi ya ọ bụ ndị na-enwe visa travel anytime ha like nwee ike ha nụta nwaanyị ha na-anatazi VCT pending mgbe ha monitor fọ na adịghị n'isi dị ya mma tupu ha kpọgotezi ya ebe ahụ ụfọdụ kpọgotezi nwunye ha na-atụzi ego na kpọgote nwunye ha na-alụ ha ụlọ nwunye ha mụtazi nwa nwaanyị na-achọ ịchịkọrọ ụmụazị maka na ọ fụ na ekpewe ihe nyawe ihe na chọọchị n'ụlọ ya win nke nwoke na ebe na-asị biko na Igbo bụ Igbo ọ bụ eziokwu maka na emego m research maka ya wee fụ na na came across a video one man made na Daddy Freeze ya o nwere video nọ na-afụ the man mere ya na Daddy Freeze na-eme the video wide and far you know as e be for abroad say no easy the woman go begin work her own salary she go begin dey send her go home but your own salary na him you go take dey pay house rent dey pay for her own car insurance Daddy Freeze
They pay for food. The day when you ask, I say, okay, bring small, come out now, make we take pay bill, you and I don't begin get problem. And you know if you win woman for abroad, money for abroad, for America. Me, I live for Chicago. Woman don't pursue me come out for cold, that is free for cold, for midnight. For more than 6-7 times. Now me they call police by myself. Now me go call police, say, come oh, they don't pursue me for cold. Police go come ask me, say, you get any friend where if you carry you go make you go sleep for there. It happens so this particular police where they come for where would they stay. Come help me find another Nigerian police person who go fit hear my language and tell me what did I go feed you. It's crazy. It's crazy. I'm not gonna lie for you that phrase. It's crazy. So many marriages don't break up. So many marriages don't break up for this thing. And some of the women when they expose here, as they come there, because they say they get power. The Lord will favor them. They will begin do anyhow. They will begin talk to you anyhow. They will begin talk to you anyhow. Do you anyhow? You don't feel do anything. You don't feel beat them now. You don't feel touch them. You will go jail. Not only going to jail, that the freeze, you go enter your record, you know if you find work. They go see you as an abuser. Me na living testimony. Me na living testimony. They don't slap me so many times. I don't feel touch. I don't feel do anything. Then if you can't look your children, because when police come, you go ask whether you want press charges. If you press charges, who will take care of those children with their house? Because when police come, you ask whether you want press charges. If you press charges, who will take care of those children with their house? So it's just a crazy situation that it freeze. But some men too know they try that it freeze. Our men know they try too. So it's just a crazy situation. Oh, hold on. Sorry. Was this your wife to you? Are your wife do? That it freeze, you say? You hear me now? I hear you now. Now your wife do you this thing? Yes, before. My wife don't pursue me come up for outside. Like I don't feel counter that it freeze. So tell me and police. You sit there without wife. That it freeze will not there again. I'm not gonna lie for you. We'll not there again. We'll not there again. We'll not there again. I'm not gonna lie for you. Did she take your house? That it freeze. I leave her for a moment. You know why I leave her for him? Why? Because now when we don't get married, we buy that house. If I say I don't buy that house before I marry him, she for no fit take her. But we don't marry. So now our both name they there. Oh, we take buy him. Now me they pay the mortgage. Now me they pay everything. Holy wow. So that is freeze. Don't be my men they go through. Good women they that is freeze. But some guys, the guys that were here before, they said that justice they abroad. You believe say justice that they? is freeze. Forget justice not the favor men like that. When it comes to husband and wife issue, this abroad no they favor men. No lie. When it comes to marital issue abroad, they favor women. That if it's the day when me and my woman go court, the day when they go finalize our divorce. I don't feel forget this one. Not be only African women. No, you both too. The first woman, why is the white woman? They tell the lawyer, him and the husband too. They go through divorce. They tell the lawyer, say, I want those 2 houses in downtown Chicago. I want the G wagon. They tell the lawyer the things what she wants from that marriage. The lawyer they tell her, say, make you know what you can go get everything. You understand? You know they favor men. You know because you get kids, you get children where you look after. So if you press charges against the woman go jail. You where you they go hustle early morning, you don't come back for that. Who go take care of those children? But I bet you that it freeze. If not the other way around, the woman go press charges against you. The woman go press charges against you. Their mind, it be like rock. It be like rock. Once they don't begin to see that money, you don't enter their head. But O wee kwuo ya maka ọ sịrị ya n'Igbo wee na-asị na nwunye ya achụpụgokwu ya n'ụlọ mgbe ha n'obodo Igbo. Wee na-asị na ihe a nwoke a nụnwa na-ekwu bụ eziokwu.
ihe a ndị a na-ekwu bụ eziokwu maka na ya ha agwa m sị na nwaanyị nụtara anụta iji ego gị nụọ nata gbaa plane mere ya akwụkwọ mee everything maka ụfọdụ na-agbagotezi as couple from their visa agbagote as couple nọchaa na the man wee na-akọwa sị na nwunye ya kpochigo ya n'ụlọ kpochigo ya n'ezi ugboro 3 na the third one na onye polisi onye Afrịka bụ onye polisi bịa gwa ya ihe o ya eme na ha lue na court maka na anya bụ ihe adịzi too much ebe alụ nwaanyị mba nwaanyị pụtazi ọmalụ ụma pụwa ọma nnata ezi ya nwaanyị kezi ebe ị ga ọgbawalụ gị mba enwezi ka isi wee mere ezie voice nwaanyị akpọọlụ gị polisi kpọọ dial ha na 911 akpọọlụ gị polisi ndị polisi abịa achọrọ ịmụ ihe menụ bise ndị nwoke biko nụ ụmụ nwaanyị Igbo a jidekwa aka anụ ha ji di ya afịakwa ahụ ịghọtago di ya afịakwa ahụ maka na a sị ka ihe ka Chineke ka ụwa na-asa anya maka na onye ime ya mmadụ na-abụ ụmụ mmadụ niile ka ihe eme ya wee ime ya onye akọrọ nwanne esi na nwunye m na-ekwe efu ndị anụzi obodo Igbo na-asị ka ha nata bịa nụọ nwaanyị ama nkwezi nata ndị akọ ha natazi ọ bụrụzie na ka ha bịa yeche ọyị ha anachi ya taa ụfọdụ na-asịzi na ndị n'obodo Igbo a na-azị ịkwa atụpụrụ ha ọnụ maka ama mgbe ọ ya wa na ha na Disemba ọ na-agba nkwụ na-eme nke onye na-eme asị na ha si obodo Igbo bịa nụ nwaanyị onye asị obodo Igbo ma ya bụ ihe adịghịsị na maka na onye ga ụfọdụ galụ emechielu ndị ọzọ ụzọ biko ụmụ nwaanyị ụlọ oche jie ya bụ ihe adịghị mma especially ndị Igbo anyị ama mma ka mba ọzọ ka ọ dịnụ